anụmanụ abịa bịa mee vidio o mee ya si mokrin nke anụmanụ asị na mụ na ya bụ cousin nke ọwa achọrọ m ịgba afọ ya n'opeka ya na mmịa God mochọlụ disgrace m this year olesi mụ na mada ekpere chukwu ọ sị na mada help ụmụnne m emesi ọ ga-abịakwa ụmụnne m afọ nne help na onye lụ ụnọ chilikichi dị ọkpala alụrụ m ndị ọkpala ya ụnọ chilikichi nya ama m ego ole nyesi ifa ama m ego ole nye ndị youth n'ogbe enwe ndị ngiri chọta ụbọs enwe ndị nye 1 million ji echọ ụzọ fa enwe ndị mme 500,000 ka anụmanụ ga-apụta sị na onye eze enyela ọrụ ụmụnne ya aka just to ka ọ tanichie ma image mana if ifela afọ ga return to them 100 times mana nke ndị sorry bụ maka ndị ji obi fa wee donate ego iwe m bụ na onwere onye si ya donate elu m ego even mgbe ndị kidnapper na-akpọfa na fonu enye nke ọla asị mfa onwere m ntị bụ mmadụ donate elu m ego na net so onye bụ iwe mmana ọ dịrị izi mmadụ idonate ilu mmadụ ego all love onye afọ n'anya apụzia ndị ji ya ekwuyeli na onye ọbụla si na ife mem bara nchi ma ọ bụ na ọmụ planụlụ ya ife mem ga-emi ebife ara a na-agwụ anybody ọbụla si na ife mem no fake ife mele onye eze ga-eme onye afọ adị nke ka nke ga-eme onye afọ n'aha Jizọs. Ese na ị ga-akpọ m ka m bịa kọwaa weta evidence ndị na-enye ọla aka ijikwa nye ndị nwa 1 million nye ndị nwa 500,000 nye ndị isi gbukwa n'onwe ọ na-asị na isi katakwa asị gị na chi, but I'm not coming to that. I will still come to that side. Onyeze Jesus, first of all, I urge you and I command you to provide the slip of 87 million eseni email ndị kidnapper kaifo. Achọzi ikwu maka nke ese ịdọ na moto ibi ndị nwa because anyị anọghọ nke ahụ eme ime moto ga-ebulu n'ụ kamera bịa ka nsi ka igosi anyị mma like ka you provide ya that the slip of 80 of course no 87 million email ndị kidnapper. Onye ka ngwa ijebi ife anyị ji ejesi abata ọ dịka ọmụnwa ka ịchọzi iji wee shine ọ bụla mmega ife na-emeghị mgbọsị iklem na ndị kidnapper ahapụgo gị bata ịkpọsị ndị ịkpọ na phone ma top off na ndị ọzọ. You didn't call me on phone. I still come out and make video. Congratulations na batago. That is number 1. Number 2, before you know it, because you went no say oh my mother, so that God will punish my mother. No God area na you want respect to God. They punish you on your kureku. You want no shop this man. Oh, the woman Korean body small. Why kureku? Kese na God ya punish mo kan if you na alu this your wayo tintanji ina egwu ndị mmadụ na mkpọ anaka kofe ego bo if you na egwu this tintanji na egwu wayo ka ọmaka iji we mu kwa fake money yoba mu amọ nke isi wee yọ mu je mele ya advert nju na ma ya eme face ejik nke jik ya ga ho iwe chiyatakwa azụ yom wee kwuru ofu okwu wee liberate kwa ọzọ ịchọzi ya ka use wo makeup feel one na balance go wee be ịkpọ my mother si na God ya punish uche o dekwa ya kpacharụkwa anya go dekwa m ntị na anya n'iru ọfụma adam atụkwo gị egwu ano de fear you o atapọ m ife tapọsịkwa ọga anya o uche gị dekwa ya o kwe na ife na agwa na ide enyekwa m nni anọdụ m onwe na my house. I was on my own, just like I said before. Oh, your sister, na that my mother bụ onye kpọba m ajụrụ na m aga ife na m amụhụ na ndị buru anwe ka fa tige kwụ n'ụzọ na-eche onye ọzọ aya ebu egwu na-atụ m na m achọghị ije nke onye meta anya were isi ebu. I know how I courage ọ maka ife m nwee ka m jisi ngwa ka anyị ga na ọnwere ife na-eme before m wee luo die wee mee vidio mme bata na your compound, which is gịnị ka i feel n'inwe kedu mo krede na video nye. Okay, ịchọ mbata na your house ịyọ ndị mmadụ ego were the camera bịa side. Okay, ngwa bịa ịchọ mbata na your compound ịyọ ndị mmadụ ego ka nsị fafa onye mbata na nke bụ na nke bilonia
omife ukwu ji ezigbote ego setụgharị ya ego na o jikwa ego nọ n'aka ezigbote ahụ adị ọkpọgụ ezigbote ahụ adịrọ gị. I didn't blame you. I blame myself. I blame mu ezigbo obi m. Ezigbo obi m bụ ife m blame mu. Obi nwanne. O ihe m blame mu because ọ bụ na m abịaghị your house. No nwee ike ọ bụ na m abịala ọkịta ọ ya na-ewu yes. Because o wu na asasị na mma ife mere ọ ya na-ewu si nke a m abịaghị na m ekwula enete m maka ịdị aka m bịa. Na m kwesịrị ikwu. Ọkwa ife a niile ka m chekisi wee sị ka m bịa. Ka ọ bụrụ nke m contribute ka e wee beelu anụ ọfịa dị ka this is what I'm getting in return. Akwa isi na ọkịta aka pawade onye ọbụla bịakwa na nke ịma na mụ gụọ ada agwụ agwụ ngwa jebekwanụ nkịtịkpa ya agbọgbu ndị niile pụtasị online na-asị m Okongwu ife a Soludo kwu ọ na ị nwere ife ọga Soludo is doing a great job. If you don't know, I'm in support of him. Soludo any day Onyeze oshi ga-aga na mmiri mmenye location ebe fajo ka iwere boss je chikọta anyị fa na moto. They are criminals if you don't know. Can fool any river anywhere ka ịgwa m efe bịa ime ọkwa ijesi nata sị na ọmụ ka iketa ịchakwa aka mgba anyị ya agba dị mgba adama atụkwo ya egwu na va even na-eme after all that spiritual power we feel n'inwe ka ịma nke ịma nke ọzọ get away you. Agwa gị na ị na-eme anya n'iru I know they fear you. Adama atụ egwu. Welu the camera bịa. Mana ọ bụ na mgbe a na-abịa bịa iburu kamera ịsọ ọfịa isi faset ọfịa ọkwọ nwa be nwa onye nwanụ bụ onye nyere bịa ị na-asị ịchọkwa na iburu dati asị wee bịakwanụ m ntị onye ọbụla ji ego o ji eri nri afọ onwe wee sị na ọ na-eje na nke Onyeze Jesus ịlụ neten that person is a fool. Onye a kwesịrị anwụta ya atụwa ya nga maka igbu ewu ịmaghị ife ọkwa pụta na-ekele mụrụ ụnụ na pawa na send pawa ndị kidnappers wee nụba ọgụ ndị nwanụ wee nụba ọgụ ngwa onwe ife nchọ igosi unu. Let me show you people something. Nonsense. Chano ka mgba zuzuo mgbawo nkịtị. So wadre. Dịkwa radio. Just get ready. Meji we grow this new page uche ga dị. Check am there. Okay, come back na Facebook, not na Facebook. Ichi ko pa. Ma ndị eji wee na-eku ukpe ejizi na m. Tala ada ye. Onwere ihe mmege. Are you getting me? Even ka m obi na ebe no bụ ejilu ngofo julu okwu that I did not do you anything. Ọ ga-echo m okwu. Icho m okwu. Look at one woman na anya mohom fa na afefe ofuma. Okwa na afie ofuma. Okwa na afie. Very good. I searched this line on Facebook. I contacted the woman. Though okwa hopom voice call maka o say no chọ ka mmadụ record her voice. If not for anything I would have recorded the voice. Asi na Onyeze Jesus emeghe ni escape. Even je kwiva bụ maka tomorrow onwe ike ibu ni kwiva nwa. Si unu power. O di no ya emeghu ndị ife nwa ya afọ. Oga. Uche gị dịkwa ya. Na gakwa m ntị. Onyeze Jesus bụ free ka eme free nya naba go. Onwe he ife ọ ebe afọ eme. He's just like he is a liability to them. A liability ka ọ bụ to them. On rapụ ka rapụ ya ọnaba. Feeling ya beri nke emerie. A woman with the evidence all there here. All the here. Tomorrow ya apụtakwasị unu. Ojukwu wee send their power, send their ife nwa nke nwa no ọgbaghara wee dị o wee mee nke nwa ọ na-asịsa asị eziokwu adịrọ this man n'ọnụ. Nwụrụ mgbe eziokwu mụrụ nne ji wee dị ya n'ọnụ everything all his movement asị. Isi na isi adịrọ ya mma ọkwọ ịma na ife njise ka mgbanwe nkịtị bụ na ụmụnna gị kpọọ m si m anything ikwu ma tụpụsị n'ala ọnụ
Man, if I gamble, my mother. If you ever mention my mother name again, I will disgrace you. If you say that it's sure for you, try also. Okay, bye. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts on the comment section. Thank you for watching. God bless you.